Ritwe. Ritwe. Apa ni kena bang? Ha? Nyemegum. Keyo. Iko la ni ba ji ji nyemegum. Ego ni eni ga. Mo se sadi mejeshi. Le kwa no di mada. Ke mu di ba ka ke no no ba tu na me chama yon. Eh. Oba sala di na me kwedi. Oba Saraki. Ke no no ba tu na me chago. Oba Saraki. Na chumi Oba Saraki behind it. Oba Iti ba ma ji ji bodo wan. Nyemegum. Nyemegum. Agumenya ke ko. Mejeshi. Eh kwani. Agumenya. Nyemegum. Agumenya ki. Omenyega. Kodo anye ba ga ji. Kodo anye ba ga ji. Ayenyega. Aba ke ya nyemegum. Amenyega. Aile manu. Amenyega. Aile manu. Biko. What no basara ya? Oh basara. Oh we basara ni mi ha. Oh basara. Ino le ọgba tumtum nwoke a na amịcha nwaanyị ọnụ. Oh basara. Ọhụka ya. Ị chọrọ imetara ihe arụ na ọgba tumtum ya? Ọ na-agbasara ya nọ. Ọ na-agbasara. Ma ife me kita. Wele ego nwoke a nye nwoke a. Kita wele ego anya. Amenye ya. Dani me. Koru anya ba igaji. Ije koru anya ba igaji. Nye me ego. Nwoke wele ego nwoke a nwoke a. Agenye. Office bife. Agenye ya. Amenye ya. Ogenye maka gị. Anugom. Eno na gị. Nware mma. Ọ na-achọ isi anya enu ka onye nwụrụ kaka. Ondo otu ya nọ. Ondo otu ya. Nware mma achọwara m nwoke tụga nsogbu. Agenye ya. Apịa m enye ya nọ ya para nsogbu ya chima. Ya para nsogbu ya chima. Edu ọ bego ole. Ego ya. Nke nwaanyị nọrọ nwayọ na ya ego ka ọ pụwa. Nọrọ nwayọ. Ego ya. Wele ọ gbọrị. Choma fo. Ihe na dị eme gị. Dị ba ha ka gị nọ n'ọrụ ọrụ. Okeleche Nwanyi nche sekwalolo wami ije nkwaninga. Okeleche Nwanyi nche sekwalolo ije nkwaninga. Okeleche Nwanyi nche sekwalolo wami ije nkwaninga. Ogerenyala fu nwanpepu sekwalolo nshomi ije nkwaninga. Ikela poji yanko sekwalolo wami ije nkwaninga. Oloro Nwanyi chewi yanche sekwalolo nshomi ije nkwaninga. Okobola poji yanko sekwalolo ije nkwaninga. Ofuta to di alano sekwalolo wami ije nkwaninga. Efre futa to di alire sekwalolo ije nkwaninga. Mbok boro sekwalolo nshomi ije nkwaninga. Koro ta sekwalolo ije nkwaninga. Koro cho sekwalolo wami ije nkwaninga. Obi mi huna egwe. Aje ni mayeji. Ibi ma he kwa mi hu. O ibi ma ngide so, ogun bi gide ya kwa me buti ko du para man. Tama log gide amenge me. Bak ti kwa ngati. Enu kwa me shon tala enta to kwa muri, enu kwa me. Ibi mi abe ndo to kwa muri. To kwa muri. Ubuntaji. Ngba jam ogun mi gide chite kwa e buti puduru mi. Egba sim ni gide mi. Na mi zengi de.
gịrị masị ngọna onye nụ nwaanyị na ha dị nye dị oche eboji ọwa akpụkpara ọkụ ndị ba ya sị jọ ọwa nwoke chi nwaanyị nchi onye mebe alama iri na-egwa m ewu ụgwọ m imojen ichike kwakpuchie ya na obodo ọgụ bụ gomengali elelebe jere ekudele ekongore dugom tis na aga ko ba ko binde mo atodele wo awon dia na look that how come me ale god Moko tipi ngeda pataru nyem yuta era nebo yuta eriebo left ngas era amplogi yuta left ngas gapare chai salama happy very many ntabi megi wo ichifta ko won eteji kobo moke chiki gba magi megemi halama ha makpari do kureji memegen halama ha makpari ifo potama janon e malme ipromonta listele condition da rutale ka be tistedia itita diera mi darago kubo korola get that Nwoke na-eche ka pera ngara ite di do wa get am ite di ataje imi ko do o egbe nwoke lele ale go tinebi afungo afu fango iko bere eleje mwa otukotara na oslote ipamo guyanta pire rochi pipi afi di ko fugo no mpena akamendo okela nwonwule nwanyi onwonwulali onwonwule pen benze dogolo ole nke ubeji omo bele o mai ben shinleji okwa menro pen ya o pa ni come ibi ifu fari ogo yeko bere ramono ifu fari ogo yeko bere mono ibu amota atto bentege pedon na mare ande gadash whether I know they he gave this time he get can she be told. Varianta. The volume of that people era saja dak no the go how the literature. Da fahas. Aku memang jangan we gata kena keras. Mau kan dikit ni. Terus ngeso. Dikit saja. Apa me hawari ya guys yo kan sete ko. Be patara era ma fogwe. Jat ko bonyo tipi las. Yo mianga grujo ko dega. Ha ije nkwara. Hey! Imaro beranga ye ife no wa be mo to mo. Ibe ni mo. Ntabi so ga na aba uchipi. Ibe me no be mo me ga ka mo wa wede ya ndike ka chono Simon igide elevi gide ka mshaya nta ten fish nte shedi o ka mezon adu pambo kibo tipi ko do te kija ko do pambo kibo tipi nga sine ba do tipi get en kare de kala nga so da do tipi ko wa do de ka te kare de ka de da ni gide jabo de ka te chimwe he
Bude ko ma ja. Ape funye ajika. Okoro. Ora Lenyaka. Bude. Ibri bawa. Ibru bo shangide le kata. Ke ko be sur le te hado ba o ti ku. Mbok jejira. O ti wagi. Te ki ru nge fudeka. O ti ku da. E ti so ku. Ge o ti. O di egbe ka. Bidek. Be pa ngal. Bidi shaka. Bidi fali shaka. Do bi egbe no le ran. Ma ke kata mo pande ye ye wa erang ye ka kata mo. Bidek. Guy adi bojo o ti ku class. Yon dega. Take o to ro pele o bi gidi ma take. O to ro pa gbom. Ga fo yi wa last. Ti fu de. Ire so me da atari ba ga. Ha! Come on no ya ge gbogbo drum dem wo. Bi ma show no ben ko fo de ge ba. Ambo eye anu so won so bele take pa don. Ige ta se sky no ni ishibi. Obro bi te ya pastor ma me ria. Meji asida Steve welcome. Meji pa asida zi welcome ola. Kami bo ti kuku. O tera mletu etu ndo ti kuku la. Kami o tera wa frog ya. Letu ndo ti kuku. Meji asida Steve welcome la. Obo eranga. Yele ka de mo. Go to letu bas. Aji. O tera frog ya letu matas. Me yo de ko ta peni gide frog. O tu are pere. Ite ma go du ri ara mo. Aji. Manganga. mebili jok jele kela lori abije keshin kun tabele to mo jiro gongo jatsariya jim ndana bobo no nwebili jok oto kodu kwenya ntugo okwa shabengi ndulovu soge ntegidege he ogba kutukutu egash ngudo kpagishi abo no mebe ngida latanta ewokiwe jimdumre iman keshin la na keshin la bia zele kanzege ogume ogede ti dobiri go de kodu jim iwe ntadusho okwale teke matuchus be inyata no nwato nekuge eko ono kpobele no dele men nsule onwe god mendobi erigodo no ngudi agesha jimudumre de weshi enoma dekuno tekrele ngbanya loto kecha bengre ti te kotara ntanya tado onwebe men keshin otsele hufufu patonye kembu patonye kebu patonye ketufu ngokorola boiri ngbataru kufu okufu kwemogide nje ajo no njero kentanu tanu bokubok owa jimdu sam nwoke dumlobu odukari o nwata iyerumeho ime mfunga nwa nwoke be mebuza nwatara oduge nne ya tekofute ibelile adure gemba hola gengetebe nwe diri an sta obe mpoto dolo lontan iteru mboka le wege bia hatamir biji otokwe mpoto dontan aw iteri ko ha jim obo mpoto nkantano irikai beso nyem dan gigude towa nzuta kpo anu dikik meyelo na no benzu todo nke bụ nzuta akpo nwebi gemba holo gengete bengi iri ka akpo ya akụke ka dikik ntano enoma ngwajin okay dumure okay dum sam oh nwoke leche nwanyi nche sekwalolo wami ije mkwaninga nwoke leche nwanyi nche sekwalolo
Ukuru sinye ya. Mama jana ikata bajani. Ani pardon. Ogoni ni metifu. Kore bajani. Ihu na kwano jeni. Ni mejemo ya. Obi la kan kan na kan. Ngosi. Edo ko do to Nwanyi la apa shit salon bi mol. Oni abli ko no koro le menya ya duro. Ego mi mete ifu anda. Ko do buchena. Ko do. Ngoma bi ihu na kwano jeni le mi mo bi otu. Ebe kwa shit salon. Mbara ba kwa ko maka jina na mba ni mbeke bon. Mbara ko tarun. Na ba. Oh, chi yo. Onye jigi kwa no mwado. Na buta na buta. Otu. Na udola. Na udola. Am na ka dendo. Na ma wa ti. Aye be so la ya to. Oso. Kwa ni na eri mmụọ na atakasị m mkpụrụ obi. Mmechi ka ngesi we me ya, ma ka ngesi we me ya. Ye na eri gi mmụọ. Na atakasị gi mkpụrụ obi. Okwa jo mmụọ. Nke ka dị ajọ mmụọ, nke azụ mmụọ mmiri. Ihe ma. Ama m eziokwu ahụrụ na ya makwere. Ịgba nkịtị. Kezi ihe na-eme. Kelari. Ama m eziokwu na afụgo m na ya makwere. Mgbochi ni ga nnọkwa n'ụlọ ahịa m. Ebe m nọ na-erere onwe m ahịa. Ofu nwatakịrị nwaanyị isi n'ebe o si wee bata. Oge ọ batara isi akwụrụ ọtọ ya saa m. Nwatakịrị nwaanyị amachichala mma ya ọ dị ka ụmụ mmụọ mmiri ndị a ọ dịrọkwa ọcha ahụ. Ọ dịrọ ọcha. Ọ dịkwa ezigbo ojii mana iru ya na-amụke dịka ụmụ iru mmụọ mmiri ndị a. Hei, nwatakịrị wesịsị m na nyeze ya paracetamol. Mgbe jebejeje wereze Nọvagin wete, nwatakịrị asị m nna ya ụgbọ bụrụ Nọvagin na paracetamol ka m chọrọ. Mgbe chighekwa Nọvagin ga wetaziri ya nke bụ paracetamol. Oge m lachighaziri ka m dobezie Nọvagin narazie ya kara ekwentị afụrọzi nwatakịrị efuo. Ekete kwubike iyo. N'ihe anyị nọ na-agbagharị kpụrụkpụrụ bụ ka ọ nọtụ ọdụ. Iwe fuzima ya. Fuzima ya ọgwụwa nụ na azụ ejikọ anya eri. Ịghọtago eji anya eri. Ka ntụnyere gị azụ. Maka na ezigbo olu eji. Ife nwa agbọghọ ahụ. Amaghị ya ọfụma. Nwa agbọghọ ahụ bịa n'ụlọ ọrụ gị bụ ezigbote onye ahịa m. Lelema ezigbote onye ahịa m. Mana ọ naghịzi abịa kemgbe. Kina mem kana na ina ta duka na nya ka jinji. So gị nwa so gị do. Ọ naghịzi abịa. Ime ihe sere mụ na ya na ihe mere naghịzi abịa. Maka na mebere ọnụ ma njiri iji eri ede wee yọọ ya adịmụ mma mụ na ya na-abụ kem nwatakịrị wee fọrọ ntutu tụghị n'ọnụ taa wee sị na ọ bịatakwa n'ụlọ ahịa m ọzọ kama ihe dị bụ otu mee mana nwatakịrị a mara ezigbo nwa mgbe m ji wee fụrụ ụmụ agbọghọbịa n'obodo a ọfụbụrụ nwa onye maka ya nwatakịrị a mama maka amara m na mmiri o si eje izu ka m na-agwa gị ọsọ mana ka m gwazie gị nwatakịrị ahụ si okwere ike dị na Abakaliki ya ị na-achị kọbara na nwatakịrị ahụ si na okwere ike na Abakaliki nke anyị nọ n'ime ya akpọrọ m naanị Aba tinyere ya Kiliki Chineke ọsọ ime a sị na onye ọbụla na-eji Abakaliki bara ụgbọala eburu ya Aba nọrọ ebe ahụ mebie si ya ịpụtazie na Kiliki dị nso ọ ga-eji ọkpa wee ruo Kiliki kịta erugo m Aba ọzi ka m jizi ọkpa banyezie Kiliki ana m achịkọba gị na afụgodo m jere ebe ịmazi ebe nwa dị ị ga-egosisi m ụzọ ebe mesi wee fụzie nwa. Ndị be anyị na-ekwu okwu sị na ijiji ntị ike na anụ ihe n'inyi ọkụkọ ntị ike na anụ ihe n'ofe na-atụ ọ bụghị naanị tụwa aka bụ nsogbu mmụọ maka na atụsiala m aka kọọ ka m si wetụ ya kama na nsogbu mmụọ bụ naanị na-atụ n'ụwa aka m n'otule m tụọ gị ya nwoke kpụpụrụ m ike ghara ime mpụ n'ime ọnụ gị na-eme ya. Nwatakịrị a amaara anya karịa ka ịma ya amaara anya marụ oyi unu che ka ntụ eji azụ maka na nsi oru eje nwatakịrị a n'obodo otu nke abụọ ama ndị ya ọfụma ịma die anaghị achọ ka mmadụ nkịtị dịka gị na mmadụ nkịtị n'ebe ya dịka ijiji n'ebe nwunye ya ahụ nọ ọnwa ahụ achọpụta ya ụfọdụ ntutu taa mee gị emeneme ị chọrọ ya n'ụdị ahụ
ọsọ ihe ị na-eghe ebe a ezigbo asị ị na-atụrụ m ezigbo asị lekwa na ị gwara m na nwatakịrị abịara n'ụlọ ahịa gị gị chọkwa ịnara ya akara ekwentị gwakwa ya nke o si wee dị gị n'obi nwatakịrị asị gị mba na ọ chọrọ ị bịazie kịta iwu kịta ịfụrụ na mụ na ya ga-agwakarịta ngwakarịta ọgwa ị na-agbasị m na ọrụgodi omege nke ka iji mebizie obi mebe nwa anọ ashị obi m ama mmebi ihe m chọrọ gosi naanị tụọrọ m aka si na ebe a ka nwa si ịtụọrọ m aka hapụzie ihe ọbụla pụtara n'elu ya naanị tụ aka ọ naanị tụ aka bụ nsogbu achọkwa nke ede gị nwụọla ọsịsọ ịnwụọla ọsịsọ ya ugodi ihe ga-ebuga ọkụ mmụọ nsogbu adịrọ maka ngwa gị ọkwa naanị tụ aka ntụsikwala aka ka ọ ka si wetụ ya mana nna atụ ya na-etinye aka m n'otule m etu a tụọ gị ya ụjọ mgbagburu m ike ka ị ghara ime mfu n'imi kịta nwa pụọ m n'obi ozugbo ọsọ gbogbo erigogo m aba ka m nọ ihe a ọzọ iji zọkpara okiriki nwa m ndeyibo gụmba iri a Mama, ibaji bebe mbike mama. Tamo do ano me frio com tale frio lá né. Já chosou. Leva o amado, mas ele vem querer a cara com esse mlacha. Lá tô com sangue chua e me deu arma o coro, leva chuvoco, leva bom para. Tamo patale. E como la me que hoje. Não diga não gangue hoje. Nkegum. Como bomba hoje. É rumo e papa tendendo. Gogide que wanyi que wa. Olha bem sentimento. Are foda no. Eu chamo cara me foda, me get me. Eu não. Are foda me get me free. Mas me que foi um pé. Não. Tem que dar chuva aí. Tem uma dela, você pode ir de que já show. Tem uma dela. Já não tu tem que não tem para tu já. Tá muito olho melhor não é. Mas mo pé. Não, meditando, galera, meditando. Ninguém tá meio frio. E não olha. Nem tem medo de chá, não tá. Não tira no lado. E já é zoom é que não é, cobre tudo. Ó, tu não dá nada de não é de não dá de com. Não dá de gente, tu tá bicho de dia. Natal gasto mais bem tudo aqui. E não olha. Não, tipo, ela chuva no dólar tá pra. Eu vou te para me vai com. Tá ali a bolacha. Esse lá de graça lá tá. Olha de gordo, eu vou não. Olha lá tá aí. Dia. Não olha. Beijão. Megria que tô boala. e bro so yi mu O que bojo o diwo o ke o. Ine mi ha bro kewesi. Abu ko mo woro bua, ko e ka bi bo mo woro bu. Wa bu mo woro bua no zagara ma. E jula aju. mfu ya ha efuru wee gbagbuo ya ma gbagbuo nke Na, chika ngwa yo. Ina ezi anu ogene ndu. Ina azi anu oda ogene ndu. Na ni ihe na nuzi bu oda ogene onwu oda ogene onwu. Ekete ku kwari gi ike o. Ekete ku puru gi ike. ya kwupụrụ m Nga bianga. Nele anya nga. Ekete ku pu ike o. So ti na nuzi ugbu abu oda ogene onwu oda ogene onwu. Biko no mo oda ogene ndu. ya kwupụrụ m No mo oda ogene ndu biko. ekete kwupụrụ m ike nsogbu adịrọ Nekwa ka isi emechu ezinụlọ gị iru. Ọ dị mma. Efolo nga. Efuria? Efolo nga. Ịga nga gawa ya ogologo. Ịga ogologo. Unu mbụ ị ga-ahụ n'aka nne gị. Unu mbụ ị ga-ahụ n'aka nne gị. Gbakpuo ya ebe ahụ. ụlọ mbụ Akpụmakwụ n'ọnụ. ya bụ eziokwu ka ị na-agbakwa m Mba, ezi ya. nsogbu adịrọ ka m jee Ezi ọyị maka isi wee gaa. nsogbu adịrọ Ezi ọyị maka isi wee gaa ekete. njecha mgbe agwa gị ka m si wee jee ifuzie na ife m ya eji wee bata wa akụkọ ọma Ọkụzi esi. ka ụzọ nke ọ bụrụ nke Ọka nwa amadi a si wee la mmụọ.
Iwo na-eme isi ajara isi ndị ara ihe ma fụgo nkwa ike iche na obere onye ara ghara ichu nwunye wee napụ ya olu ije awere Chima ojewego ekete kwupu ike jekisitụrụ onye mmanya onye kai Ugbole be mfrunu sono teki je jash tiki deje oshi angideka tiki deje bosh igdeji iralash kete le bobo ti pick e wo ti abele ran but the ma akpo ma wọ́n ti tóbi di ẹ̀ka lẹ́ra tó ti wá láì tó bẹ́ẹ̀ pààlì gidi wọ́wẹ́ tó bẹ́ẹ̀ di ẹ̀ka lẹ́ra gidi ẹ̀ kégbẹ́ka gidi ẹ̀ kégbẹ́ lẹ́ra pété wọ́n kọ́ ká gbá ojú pípé jẹjẹ yọ̀ǹda ẹ̀ka ẹ̀ra tàdé ẹ̀dí aláàs yọ̀ búrú lìbá bọ́ọ̀dù tọ́jú bẹ́ẹ̀ fúnni dẹ́nu inú bẹ́ẹ̀ mẹ́rin ta. Nene wibo agrobo Nene weke agrobo ga asli imo brum ba o ti kuje shash Taba go chikpi bibi Aku pa bengire ya shalabutas Ndo chikpi te ko no pata mfosho ete ko no push Le na baye o pa ke mama o pa bengire shalanta Pap dad nunu bi gota rasho Akwe baba Wek Nene wibo agrobo Nene weke agrobo Nene weke agrobo Nene wibo agrobo Nene weke agrobo Nene wibo agrobo Nchowa leki gotaro Bu nwoke bi gotara leki ato nwanyi bi gotara leki Akwa nwoke banya sta ile na ya akwa okpobi shinaya okpobi aba Ebdere ge okpobi nwoke bi je gota ncha la so no hakoto ego no beto hede ke nwanyi re ncha la so no yo bru nwoke je goti ya ala shama jalal double igen we ale mo kobre no cho bega te doy mo pati na ti akara ekwenche na kwemu okapa ngoma nta iri man ma haden se meri ya ya nta mo brujo Gengira shanta. Obo ye meme ngarikom. Mela me arikom melate. Obo ye wo ye sheme. Ishiriare genno ekwenchim. Genya. Akare ekwenchim me go bentan no doria. Kigogo bam. Obo so mo. Ima mek ato. Ima meka. Wa. Iba hamrangan. Batabat. Ola ti kunu mo. Mati ngo sonta. Batabat. Ibi wale. O ma ro ngede du latari amam. Mo ki be ma ngu batara mi alo. Onye. O mbonye wata o nga sha sa ta be du batara mi. Do de nga go lenyo. Ibi wale. Ko no ye ko ye ke lo le gembo. Ngo. Tu mo ye ko be ke. Ai to mo le ya sabade. Ai to mo onyo wa do go do se ka gba fe ko yo meka baba to de ga shashaba tun ko ni ko ke ko ime me ko nto wa onfo ahu be kwenchi nganta obi di jara alo mana ta ko da ngona bonfo dan kun ta hip-hop tek po shangon nke boy to mo dun boko I da lo fa lo eka olo wa me nno te be da lo fa lo hey do be bonta òun rẹ̀ tẹ̀ méjì ó lọ bí not
ngwa ba kon pochung ngon ese ko ba pochung mi mo lo ta ba ko lo pochung nga ko mo lo mi de shibit ko o yi ba pochung ngon lo ba ko le ko ba ga ka pochung ne ko i mo lo de ma ja ta ko ro de ma ba he ko ojo ba he ko ro ta ka me ma tu ni ba ko lo pochung ngon a fi me fe ta ni da me fe ba ko lo pochung ngon nwoke leche nwanyi nche ụwa mi nwoke leche nwanyi nche ọsọ ndụ na nwụ ya ị nọ n'ụlọ Mba, anọ m n'ọhịa. Nke ị na-ekwu ka mgbere lachalụ nnu ndị a na-achụ ogbu n'Igbo na-achụ gị. owu obere ihe emekwa na esi m n'ụlọ nwatakịrị nwaanyị enyi oge nụrụ ebe a ihe nwụrụ ọnwụ obere ihe di ya agụ mkpọ di ya karịrị di ya kpara ike karịa ndị a na-agba ogbu n'igwe ewu Ọgaga na-asị detu m ọnụ ka ịhụ ka onye nwanyị siri dị ụtọ ijekọ detu ya ọnụ iwe ka di ya siri dị njọ ijekọ suturu mba ana m agwa gị sị na mpụtụpụrụ ya na-egbutu gị n'ijiji dị ike ga-eso ozu anaghị iyi iche n'okwu njakịrị mana chekwa ewu na-efulefu lelu matụlụ ọbọ o naanị ịzagala nwoke adị ka ihe eji amị mmanya ka ị na-agbara ọsọ niile na-ekwu ka mgbe lachara nnu ịfụzinye ka ibu gị na-eme ife ọbọ mma nwoke ma bụ ichọka nwoke ma na-apụ m isi ka isi nwụzi isi onye ọzọ ọbụla ọgwụ ọma nle oke tọrọ ịgba eketekwupụ ike nke abụọ gbajekwa gịnị bụzi esemokwu ya na nwunye ya erugwa m ebe ahụ oge ruru ebe ahụ gaa na-akọ ọhịa gịgado onwe na-achọsị ka mmiri nwatakịrị ahụ adịkwa m nso ka ọ bụzere m anọ m n'ụzọ na-abịa o arụzi m ebe nna chi ka m kụzie ya na-anụzi olu na-ada aha dagide nwoke m agarazie bịazi ebe ahụ m nọ oge o mere ụziri ya afụzi m nka awọrọ m n'elu na-achịkwa ịtọ ahụ ome ihe na m nwere ikwukwe ọsọ tupu isi m efuru ebe a na-adị nwoke mkpa awụzi isi nwoke m ahụ ịgbakanya mgbere n'ọzọ ọ karị gị mma ịma na nna agwa gị iche n'ogwu egwuregwu iche n'ogwu na egwu achọtara n'aka agba ka m gwakwa gị o nke a obere ka m jụgo gị ịka ya ga ọzọ ọsọ ndụ ihe ọwụla ihe eme m ka m ghara inweta nwatakịrị ahụ afụbere m ihe ahụ ya sọkwa m a ma-aga buru enwere ihe eji efichasị akpa ụkwụ ya ndị Hausa ji efichasị akpa ụkwụ a ma-aga buru ya mfichara di ya mfichara ya ịfụ na mmụọ nwetara nwatakịrị ahụ nsogbu adịlọ ị ka ga-aga njem a St. Paul ga n'ime akwụkwọ nsọ ị ka ga-aga ya nke abụọ ị ka ga-aga njem nke abụọ St. Paul ga n'ime akwụkwọ nsọ achọrọkwa m nke St. Paul je n'ime akwụkwọ nsọ achọrọkwa m nke ahụ ịmaka ọsọ ị ga-adị ka kpụtara garị ka ị ngafụ m na ume gị agwụgo isi m garị ị na-aṅụ garị isi m garị ibuzi ntị ike ndị ya etikwuola gị ntị ike nnu ụtọ dịkwa n'ime ya naanị aja ka m ga-ekponye ya gaa weta nsogbu adịrọ gaa weta mmewu como enyi m nwoke ọdabike bakwara olekenye ma ọ bụ nna m ike bakwara m tele ọlara ibe agbaje nwaanyị iru na nke dịjere ndị bebe tebe na ọ m nọ bụ gaji tema ama ma logide mechi ike bakwara m eke ọ bụla ọ nọ nta o bụla ebe m gwa m odere m hụ nwoke achịrị ya lekon ha okoro iwe n'ife n'obu ofu onye ife nakwa ibe bụ ole ne mmadụ emefi ọ ibe ifukpo onye emefi abịghị mfara nwaanyị tabụdụ ndị edobe gị ka nwaanyị si ehihie nwaanyị ihe nwaanyị ehihie ọchịta nyieleba ebe mfuru ọbịa bụrụ ka ọhụ amama ga-enye gị bụchi nwe o mekwa ihe adịdị nwere igidi etu atọlịtọrọ tụfutakpọ ya eze mechichekwu ibe tekenteke mba eka mechichekwu ya akwa ositechi bọyị
kitiki chiche yoshi nke ti da oshi wati echi oshi chige kwa ka lenti chiche yike na bakwa dem faru gile kwa mugile mta mun lo anwa yege kenta lo ayikele mi pom ga dudu mri mu gidi mu chicha ko be meti aga teri da bu nwa tufuti eze no la tati we gba che ya leka ogidi ala shi ga che ya ndi mundu mri an ikishwara be me jenta be me ta mu la denta ma ba hebo jitoshi ko no be do shi to mo shi nso gi bute eze oshi buta ka ezi ya chigie chief tema ujiklan nta igba hafi eju ala lata shu ujiklan e ma ga pe mo ke no le li e ke eze o be jona wa o me je ujiklan e no mi be ne ka to no o sun ge saze e be ne ba zengi atemi ime menta keshi no starting de josechi me gide pushi kuno che atoto nchebe mechi ma adokwe ke mebo tengido shino tikare na lan bo mbi best awa to dengare ma metechi obe o ten tikare na lan mo ka har na te ko obro kambada ma so ge kofe ya ali big de hafi na okoro imalo ta dire ni zo matalanda ya te ko ogre je kwalin je imalo chiwari chiko ya ni kwe ka bibi nem tempo no be so funta formejo nwata ilega beta madu le me mecha lo awanya hobo nluge ndo be ke be je kwala agba opa akamakara e bada malo kunye ogro don patari nwata nwanyi ilega ati nwoke otu lati nwoke eji lati nwoke nyashi nwa ejo anga siriant ibre ko no ro nota ko ora antable bule ore pale matara je ko anyo so rirana ndi no bo bejibi to ngoko mata wanya char ngoke bruje yosta je ngoke bido be nkan bible le kan lo fle ye ya ka wa ko bata lo ja to mi kokre sha te jama atapa mo ya na be bo bido wa ono na liko ndi fege ma ko mala libali la to me wa ba li pa te do no ndi no te do no akapa me no akapa mata ike ba da da ike kwa Kamu kumajuka numezi, chukua gema mana mafonye na duzi akbobo. Ai. Yente Maria ya masa. Aka sina na mata. Wanya duzi akbobo. Igbo zuaga. Ole yi pukadi ye ka na pom. Ke ba ki jina jumo dura dura. On bo se di ka ngwa gi na muna gi so weje fu wata kire ni. On ka na apugi. Ina puara ka na apugi kene na apugi apu. Se bu ka ngwa gi o isi na embebi gi. Apuje maka gi atije maka gi pawini mi ha. Se gi pare ha na parare. Ga na chonyi ge mezira akpoku. Se ka ngwa gi. Opu ndị mmụọ ihe ga-eji agrisi Chineke nyere gị wee mee wepụta ya tọgbọrọ ụmụ ọkụkọ ka fa were wee kpaa nri kedụ ihe ọ gị agwara gị sị gị na ị ga-ahụ n'elu ihe ụtọ iche nọ njakịrị kpọkwa gị ọzọ sị gị na ekete gị ekwupụ gị ike ị chọrọ ịnụ kpọkwa gị ọzọ sị gị na iji ntị ike na-eso ụzọ na n'iyi ị chọrọ ịnụ nke nke chọrọ ịnụ anụ ifekịzikwa ya na-emechi ọrụ esi ụlọ gị iru maka na tụrụ nwere egwu ịgbazikwa aka nya ọ bụ aka nwa ịma keka ngwazi gị igbu na-enwe nọ n'ime ọhịa igbu enwe nọ n'ime ọhịa
dị ịjụrụ ajụ o nwere ka ndị obodo a si eme ihe ha nwere iwu na-echekwaba afa maka enego gị anya mfụ na gị na ọtụmọkpọ gị na ha gị na ya magbara etu ọtụmọkpọ si eme gị ka isi eme ọtụmọkpọ na-adị atụ gị egwu nke iji atụ ya egwu ma ekwetịghị furu etu a ndị eze afọ juru ọ na-atụ m egwu ndị ebe hapụwere isi wee kpọọ mkpọ aja ka m gwakwa gị imegide ife ị na-eme n'igido ka agwa anyị na-amị ndị afụfụghị isi ma ebula oji bujara ndị ebe gị ọsọ ya ma ha chọrọ ifufu m isi n'anya m na-emi m na eze m na isi m ifegide ife ị na-efe wee fepụ m mfebata ya na-arụ gị mkwụ na ekete kwupụrụ ike ekete gị kwupụrụ ike enwere ebe ị chọrọ achụ ka ofesa gị achọpụtara m na ihe na-achọ ime kịta ahụ imebara ka obi m pụọ n'ebe nwatakịrị ahụ ọ dị m n'obi ị na-achọzi ka ya sa mkpụrụ obi m n'ebe ọ nọ ọma nụrụ gị ya bụrụ na ị chọghị iso m eje nsogbu adịrọ nọrọ mụ anyị eje n'onwe m atụrụ m egwu aka nwa na ego iji aga alụ emezi akwụkwọ ma mgbe ji osisi iji aga alụsi akwụkwọ Allah Muhammad emere gị ihe eme gwa aja nwaanyị ebe ọzụrụ asalụba emere gị eme ejighị awa gị aja nwaanyị chima ihe ahụ n'ife ụtọ nwatakịrị ama akwa mma o abụkwa ihe ọ na-eji ka mkpi chima pụtawa ezi oyi m ya na mmụọ ezi oyi m isi anyị efefu isi ndị abakaliki efefu isi o alakụba ekete fufu ike o nwoke leche nwanyị nche ụwa mi nwoke leche nwanyị nche nwoke leche nwanyị nche ụwa mi ọgịrịnyala fụ nwa mkpe bụ nsọmi Nta madome irebo mang bokontato. Ti madilo aruji. Ukumbe mmenu nta. Lo fa de bapata o shi dobe oro ngon ko ba po be. Ti we gru nwoke shi so le lengen. Eshiko tu to ngoko nye nguma wala otu to ngoko nye me yafu arofu mbulo ntabe nufta kwa vimul no da no ge nsta ke ko ma wa aza kwa nibe ma aza To ri ga ka tan. to ngoko no bebe ne ke ka ne shiko bakini bo to ngoko nye fu arofu ya Le to nguru nye ga ka tan. to ngoko akwa medam na enwe kenye me Me kweta lejo. Akwe vare. Ibrege ke shinta shi nwoke. shina akwa ma ge nye shiki wa kwa mpume shina Ishich. Owe shi ibodo ngwa le shi ibodo. Ibrege to ngoko nye dare kika to ngoko to ri bereka. Tande kwetang madino o krobe sras mut. Tande kwetang. Onye nwa patakwa na akwa nke m ugbu ya ngwa n'ule ni na menye ọkpa gị ma lọ nke mgbe okele apatakwa nha je kwa aji a na-eke eme kolela na anda ekiowa daga dando ka ekiowa for that wo to panta da to do wa ta barbe nke ta ka wa ma ya ke ma lọ ya ọkpa ta ma dị me gwe dị ka bili bo shi mi bi ma ware to na kwa khoma ana go hon bi imo kwa ngiti Tevo de quanta bo tufreti. Aku varianta. Lo pang preparare bali. Pa bo konyo. Dash tempo. Oba to de me conta. Me tempo non dando obo. Ndi ba stage ya ndi te. Lo rambo konko. Ba ni mu. nke mmera mmera ọmọgọ ji obe mme Wo boy me ta bi. Boko ko ba ni. wahala ma to mo pe meme hala mo to mo pe meme ge
Maluji. Maluji. Temutungu ngeja ngata parok. Obutungu kweme Obe kwa balu geji ndalu ji diga mushigrua. Lemne ka alu bruso ngom le maluji. Madu me mangu lemle ruji. Ngapa pakai meja apa ke meja? Kamu tunggu meja. Ini kan ya. Onye ugwu inwe ihe je edozi eficha akpụkwa ka njikere gị ka ihe kpọrọ m kịta onye ugwu ọ na ọbụla onye ugwu ka ị bụ ị na ụmụ onye ugwu eyiri ngo onye ugwu lee m anya ọfụma eyiri ngo onye ugwu iyiri onye ugwu ọ bụ akpụkwu ka ị na-edozi ana m edozi akpụkwu mụ eyiri onye ugwu ọ dị gị na ezigbo ara ilesi ama anya na akpụ m onye ugwu enwere na-emebi m isi nwa achịsi na-adọrọ mma ọ bụ achịsi na-adọrọ mma ọ bụ anaghị ara igwe ezigbo onye ara ka njikere gị ọzọ akpụkwu iyi na-edozi eficha ọ na ịma na-eta akpụkwu ete ịmara na nke a bụ mmiri na ncha ka ihe were jiri sapụ ya ịna-agwụ m mbọsazi fụ m nwa nwa akpọ m onye ugwu a m ji etiwere gị isi otu isi adọrọ gị mma n'obodo a nwoke leche nwanyị nche ụwa mi nwoke leche nwanyị nche nwoke leche nwanyị nche ụwa mi Oga Christmas huh? Kai Oga gudu maka ụmụaka na you dey make noise abi Oga I dey shine am for people shoe I say make I come make I check whether I go get am for shoe wey I go shine I know we no get shoe here for you to sign no we no get shoe wey you go sign okay and go no come back again okay Oga I no get am for leader build or abubannama wey I go shine make I shine 20 I say we no get shoe we no get anything carry am kpatakpata go jagloga go iye ko onye awusa si viri wa tata si e mara go mara pa onye kuru nwata nke to na wo gundu mego ishimalo ishimaru eke betende ishimari dekware yora sama su pom tata iri danga mo dum kuru nya awusa to bodo meri otobodo mu de kwa kata ma fuja shangon boni mon me me check up America me me ta me kangi nwoke leche nwanyị nche ụwa mi nwoke leche nwanyị nche nwoke leche nwanyị nche ụwa mi ọgịrịnyala fụ nwa mkpe ebu nsọ mi Atakayo. Ezema. Anyị shile nke onwunna ji. Kwesịrị ta mbịa ka ta mbịa pụtara.
gbasara ibe okoro a ọkwụna na ka ofe ole iwu ọkụ ofuru anyị maka ekanye ya nchọkwa ntị okorolo onwe ya togide ya ka ya furu gobeda ikwe mere Ezema akwa nye m ndị alụ ngide peni m jalụ ekuchi nwe na-eka keshi nọ lọrị bụ ọkpara bọgba lachi nwoke shi anya ọchị arụ nwoke chia jee kpoo bịa chiwe akọbile ngide nya mefe bụ ife ọbụla omere mefie ka ndị mmadụ nọ ya jee kpe enyi m nwoke ọma kele ọ chịrị nwoke chia chibatali mụlọ nke mmegide nya mefe bụ ọ bụrụ ihe ọjọọ ngida marle omelali ndị bai bebule nwanyị ọbụla alụnji chịrị nwoke ka ọlụnji ọ bụcha ahụ emechide emechi ya ọ bụrụ nsogbu ya bịa stopfule kwata emechie ya ọchịka fụfa ya ọchịka ije fụrụ ọnwụ naghị fụrụ ya mama mụ fụrụ ya nne mụmụrụ mụ level ya ọsụle eji efuru nwụ efuru ya vente vasule kitchen of hotel ta nọ ya ntị ya ba bịa ntata nọ ya ntị Ezema ọchịchị nwoke ọchịchị kpoyik okoro owe ị mara na omenala ndị be anyị gbam makpọrị ọ bụla ihu ifuru beanụ bụ ejiri eme ihu iwetara anyị mee bekee 20 tokpere ife ọbụla site nwe ụta nte wota dị ipoti kemara ọbụla 20 ọdụm mma waji 20 ọdụm ree wa ọkụ 10 gbam ma ewetakụta ife ọbụla ofu ọ bụ nke mbeso ọ na-echekara m ewoti na-agụfe ihe na-agụfe ihe kele mmadụ eto nweta ke ọ gbọhụrụ Chinwe ne baba ji furu baligu Chinwe ifa pa afula Chinwe obere ji fu bejofu etime ebi anwụ lọbụrụ nwanyị nke ọbụla ejire bụla etime ebi anwụ lọbụrụ nwoke Chinwe enweta m ịkpọchi nwoke leche nwanyị nche sekwalolo wami ije nkwaninga nwoke leche nwanyị nche sekwalolo ije nkwaninga nwoke leche nwanyị nche sekwalolo wami ije nkwaninga ọgarafu nwakpe sekwalolo nsọmi ije nkwaninga ike lakpọchi ije nkwaninga okobola kpọchi ya nkụ sekwalolo ije nkwaninga ofuta tụdị ya lanọ sekwalolo akwantara benjeri ya rungu to biti kwedi maha ma muhu fale kan hanamu ntan bije da rumunte mbunte bullade igden ka fi ngiriye tab dok bente birir ibi mer de jeriate ibi mer gasirit asne ma ha ngirin beji bonte birir so si ba atuma han kenya beble ije rian ibi mer ibi omo nwata ga mara mo nwany
ọ bụla nwoke be chọta ivruzo mara mta na amade nwanyị nta imewara nta ivruzo mwa nwanyị ọ bụkwa nwoke nchọ bahụrụ Halama. Hamu. Ham ga-ntụta ike n'ụlọ ha nam. tonwe the kid bahụrụ Bahụrụ ga-eme ego ham. Ọgụ mme ga-eme n'ụlọ. Ham. pata ụlọ Ham. bahụ ja papa pata ụlọ okeleche nwanyị nche ụwa mi ọ bụla bụ isi abe ibu nwoke abụbụ ọgbọbịa bụ nwoke hụ ịjakwa efuru m ugbo fon kweje m leka ọ nwoke bụ mbụ nwoke abụbụ mmadụ ga-efu ego nọta ọdalebola lishono bụ kele makụ m bụ ole ka menya wa bịa ma kparị akparị mbọkọ ọzọ omi ọhụmihe emere mgboko kele nnata meda ha fụkpọrọ arụ onye ọnụ ga-anyị fụkwado ofu ọbụka medal nkụ nye m bụ chinwe umeri adịwa adịkwa onye da ọ bụte ha je kpọọ ka nye mụ na tebụdule ma mechekwado temarụ mee iburu anụ kwadoro ya nte ọhịa meche temarụ mee ọgbanwe ego na nri ya nte ọhịa nte shihi ike elishihi ala ala ete ekwe eshi okoro lụ nwaanyị tabụdụ ndị ahụ afụje gbonu mefukwa efuchiri n'ike ọkwa gị tese m tasụdụ nwo frize ngide menga adọ emabule ongida kujere me meji ego de ego nonta nta ni kudiri showa ifuru nta nrulo nta metuko di nta makwa feni ya tuwa ya tu shisha ike o kishni frega nta mete di nta nta makwa feni ya akwanye nga meke ano akwanye ano deka e matike maalo nwanyi imi shiga ne ya bu maanu ye kwa ya vu ko vu bele mu kwaku nya nsekpo kwarewe nsekpo kware o maleji ya lo aji me aeroport nta ba nta theater Aboki, should my husband not make you come the shine. What they carry you come again today? Nwanyị ọma, ịgbakwa gị nke wee eziokwu, abụrụkwa m ndị ugbu a na-egbu. Ezigbo Igbo nụ, ezigbo Igbo. O ilotara ọzọ onye mbụ, dizini ma n'ọfụma. Ọmụnwụ ọgwụ nwoke anyị zụrụ ọgwụ, igoro ọgwụ n'ime abịa mbọsị eni. Igochazi ọgwụ msị gị na gị werekwa ego gaba. Msị ka mgbata oge afọrọzikwa m gị. Ya nwa mee iji wee mezie shine your shoe. Kezi gị mmemme. Onye njisi ka mmewezi na ịmana ka dị gị si akpa akwa o nwere gị bata ebe a kịta ọfụ m ọwụọ ihe ọzọ msisi ka m na-emezi ya ka ọ ghara ịghọta ife ije na-akọ Aboki nwa ndịrị gị mma na ahụ. Ị kwesịrị iwu onye aboki. Biko, ọkwa ngwa gị mbọsị na gị hapụ. Ọkwa ngwa gị na gị hapụ. Biko, si ebe a pụọ tupu ụdị ma nata gị ebe a. Si ebe a pụọ kịta. Okwenụ m nwa na agwakwanụ gị ihe a n'elu m adịkwasara m anya ebere gị o sọsọ akara ekwentị gị ka m chọrọ ka m ji na-akpọzi gị abụ ka m ghara ị na-abịazi abịa ihe ọ bụla ị chọrọ ka m meelu gị n'elu ụwa m ya eme ya ọ bụrụ na ị chọrọ ka m gotere gị pampas nwa ma m tụba gị ime ma ọ bụrụ m tụba gị ime m ya egote ya egote ma pampas o ma akara ekwentị o ihe a niile ị na-akọ achọrọ m ime biko si ebe a pụọ tupu ụdị abata m afọ gị ebe a o ị na-emecha nwa mara mma biko nunu o biko sọsọ akara ekwentị gị ka m chọrọ m gbarakwanụ gị aka ịhụ na akwụkwanụ m n'anya o karịkwa onye nwasị na ọbịa bụ di gị nwa Abuja who is this? Oga good afternoon na me your friend wey I dey shine am for shoe how you dey now? Right. I said make I go make I check am for shoe wey I go shine for today. No problem. Make I bring you quality for you. Hey, bring am quality. I no go collect 1 naira from you. Hey, market I don move today. Make I carry my property. Come here, come stay. You know how I go take do this thing. Which one I go do am for this man? Who got the fuck am dey come? The back if I get canvas, make I bring am. I get am for wood, make I bring am. I get am for silicone, make I. Hey! What? Oh, na ma to Igbo. Oworo nwunye m. Ma onwe ya na-eme ihe egwu. Hai! Chinwe. Every another la so nwanyị. Megburu nta ege ngata na mahram go megide mebi. Ngida megide kponta.
Anta begde nta. Bon hapo. Ega mata ko na kramta. Bia bon hapo. Ibu no pra pato. Ibu no pra bangai. Yo bro ni awos. O babu ko ni Igbo. Nga ndo lom le memi. Me bu mo pata. Okeleche Nwanyi nche sekwalolo wami je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo wami je mpaninga. Ogerenya la funwa pepu sekwalolo nshomi je mpaninga. Ike la poti yanko sekwalolo wami je mpaninga. Oloro Nwanyi chewi yanche sekwalolo nshomi je mpaninga. Okobo la poti yanko sekwalolo je mpaninga. Ofuta to di alano sekwalolo wami je mpaninga. Efre futa to di alire sekwalolo je mpaninga. Kumbo boro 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 sekwalolo nshomi je mpaninga. Koro ta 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 sekwalolo je mpaninga. Koro cho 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 sekwalolo wami je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo wami je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo wami je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo wami je mpaninga. Ogerenya la funwa pepu sekwalolo nshomi je mpaninga. Ike la poti yanko sekwalolo wami je mpaninga. Oloro Nwanyi chewi yanche sekwalolo nshomi je mpaninga. Okobo la poti yanko sekwalolo je mpaninga. Ofuta to di alano sekwalolo wami je mpaninga. Efre futa to di alire sekwalolo je mpaninga. Kumbo boro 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 sekwalolo nshomi je mpaninga. Koro ta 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 sekwalolo wami je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo wami je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo je mpaninga. Okeleche Nwanyi nche sekwalolo wami je mpaninga. Efre futa to di alire sekwalolo je mpaninga. Kumbo boro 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 sekwalolo nshomi je mpaninga. Efre futa to di alire sekwalolo je mpaninga. Koro ta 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 sekwalolo je mpaninga. Koro cho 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 sekwalolo